As you can see, Ahabu Igwe get one of Ugbo in Ugbo Kingdom. On a potani came Maka HT Chieftaincy title and Welota Wasara Makazo Festival. Tata can do both in a Nahana. Sinahaya akwayelo munna indire mo kuma n'ugbo dịka o si dị enwere ndị mmadụ ahụ pụtara n'ugbo ọbara ugbo na-abọ nakwazi nke n'ugbo echichi na-ebido ndị ogene ekene m unu daalụnụ rinne ọka bụ ogene Afrịka nke eji ọkara Igbo Thank you. Thank you. I know. Microphone. I know that the program. When the program. I'll call you later. Emma. Ka anyị na-ama na-eji onye nwere amanya anyị nsogbu atụrụ ka anyị na-ama na-eji ọ kpọrọ ọrụ na-enwere ezigbo maikrofon abịa ebe a na-akparị ndị Ugbo onye akpọrọ ọrụ mana anyị ga na-ama na-eji igwe nye ekene gị biko anyị ga-ekpe ekpere mbido kedu igwe ekpere mbido opening prayer
I got to cover you guys. Ụmụnna nwezu akụ biko bịa ka ikpere anyị ekpere mbido. Ụmụnna nwezu akụ maka anyị were maikrofon bịa ebe a o nwere ike ọ makwuzi. Daalụnụ. Kene ndị ba biko ị ga-ekpere anyị ekpere mbido nke maka ife atụrụ. Thank you, sir. Ugbo ekene m unu. Ugbo ekene m unu. Ekene m unu n'aka nri. Ekene m unu n'aka ekpe. Ekene m unu n'ihu. Ekenekwe m unu n'azụ. Awo kpọpụ ọbasi dị n'elu. Onye kere ihe niile ekere eke. Ma onwe ihe ekere. Chala ya ekene gị. Ka anyị dị ndụ wee gbakọba n'ụbọchị taata. Jikọta ugboro atọ. Imegbo ka anyị rute. Anyị na-arịọ ọgụ biko ebumnobi anyị ka imezuori anyị. Anyị bịara inye ụmụ anyị dị iche iche ugwu taa. Anyị bịara inye ụmụ anyị dị iche iche ugwu taata. Biko bịa nọrọ nso. Ụmụakwara a ga-etinye. Ugboro abụọ a ga-etinye. Ndị nke na a ga-etinye. Ndị nke n'ugbo. Anyị arịọ oge onye nwanyị bụ ọ sonyere anyị aka. Mgbe ekwe ha na-eme na nkịtị. Mbido enwe. Ugwu niile a ga-akwara, ihe niile a ga-eme ebe a. O nwekwa ihe chere anyị n'ihu ka anyị ga-eri echiche ndụ nwa nwụta ndụ. Mgbe anyị na-eme nke a mechaa, ndị niile echiri echichi were ugwu na-anabeghị. Ka anyị mara na ụmụ ahụ bụ ụmụ anyị. Ihe echere ha ọ bụ na anyị bụ ugbo niile na onye ahụ ihe ahụ. Nọnyere onye isi anyị igwe ka o mee ya ka o si gaa. Anyị ekpere, anyị ekpe kwere na ị ga-emeziri anyị site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Tụọ dị ụmụnna nwezu akụ. Elder statesman. Anyị ekele gị. Ka ikpe ụkọ. Obi Ogbonna si ka ọ jaa gị mma. Obi Ogbonna bịanụ. Bịanụ. Ịmakwa ife anọ na ya tata. Makwara adịghị nọ. Anyị ka na-ebido ọrụ ebido. Biko anyị ekpego ekpere. PIC Chukwunta, where is he? He's the chairman. He's sitting for the chairman of this event today. Echi, Dr. Thomas Ome will chair the general event. He's already in Enugu. I spoke with him. Ugbo, so, mana PIC Chukwunta. Everybody. Oh, sorry. Thank you. Ugbo, Branu! Ugbo, Mwanu! Ugbo, Zwanu! Well done, I'm Chitanya, chairman of the organizing committee of Aju Ugbo 2024. Ugbo, Dr. Chiedozie Alex Obonne,
anyị na-agbagide mbọ plan this occasion ma nke taa ma nke echi. O wee nweta ozi na achọrọ ya ịnọchite anya ndị Igbo niile n'obodo oyibo. So right now as I'm talking to you, honor United States of America for an important meeting ịnọchite anya ndị Igbo niile. O wee choose am stand there in for the period that nọ outside the country. So on the behalf of our committee and our chairman, ana m asị ndị Ugbo deme. Ana m ekene unu niile na-asị unu na kọlchọ anyị mba ajụ ekwa ajụ Ugbo nke na-ede na mba niile anyị ama mgbe ka ọ nwụọ n'aka anyị. Na anyị ga na-agba mbọ na-aha ndị baton small to ndị so anyị na-azụ, maka na ihe anyị nọ n'ụwa everywhere ma n'ụlọ ụka ma culture which is ihe anyị nọ na now bụ ọsọ mkpara ya relay. Onye gbagidere ọsọ mkpara dapụ na ihe n'aka ọ ya ihe atụ ụta. Onye ga na-agba mbọ mgbe o rulugo ịgba ọsọ ọfụma jidete aka igwere mkpara ahụ n'aka onye ọzọ akwọrọ gị aka. And ọ bụ na ị na-eme ọfụma mgbe a na-agbaghịte isi ahụ, ọ bụghị ọsọ nsọ onye mgbara ọsọ n'ikpeazụ ihe meriri. Ọdịda na-ebido na mmalite. So eso m ndị na-achị n'Ugbo kịta na ọsọ mkpara dịkwa anyị n'aka ahụ, ma ndị na-ekwu okwu ma ndị na-akpụ egwu ma ndị na-apa anyị mmiri anyị na-aṅụ na ihe ndị ọzọ niile. Anyị so na ndị na-agba ọsọ mkpara. So onye ekweneghị ka ọ bụ n'aka nke enweghị ọdafụ. Today, ihe bụ nsekwu nchi anyị bịara bụ igosi that culture otu o si wee dị ndị. Number one bụ a ga-agba mgbabe eji niile, mana today anyị chọrọ ka anyị cheta na ụmụ nwanyị bụkwazi ndị Ugbo ada anyị, maka mụnwa chetara na mgbe saịtị anyị hapụrụ n'ekwa a na-enwe ụmụ agbọghọ ndị na-ada eri ihe ekwa. O nwere ndị ụmụ agbọghọ na-ada echiri anyị ihe, mana nke mgbede ohere na ihe ada adụzi anị mgbe ahụ ndị site na ụmụaka ndị ahụ na-echi ihe. Ọ bụrụ onye papa ya nwa nwere ego ma ọ bụ ụdị mmadụ ụfọdụ ndụ bụrụ ofu nwoke enwere ike chika ahụ ghọtara nwaanyị ọzawa ọkpanaka unu kụọ n'aka chọọ ụgha. Mana ebe ọ bụ na ihe ndị ahụ adịghọzi maka ụmụaka ahụ enwe ajazi ihe. So anyị na-asị ka anyị na-egosite ụmụada anyị, ọ bụkwa ihe ga na-eme like ndị otu anyị ha na-adị ịnụ nwaanyị na mbọ ka anyị wee na-enegharị anya ọfụma, ndị ga na-eduga anyị nwa iji anyị negharị anya. Ha nwere ike mgbe ha na-agba egwu kana anyị ahọtata. So nke ahụ bụ ihe anyị na-eme mgbede anyị mejaa nwa mkpirikpiri. Ihe ọzọ a ga-eme bụ anyị echeta ndụ ụmụaka Ugbo na-atọ ndị gbara mbọ n'ezi dị iche iche, gbaa mbọ n'obodo anyị a wee cheta anyị. Anyị gbara anya na mmiri wee osisi apịta ndị ahụ aka, apịta ha aka ka egosi anyị ka anyị kwanyere ha ugwu, maka na si na-eche ebere ma ọzọ ọ ga-emegbukwe ndị na-eto eto a na-agba mbọ karịa ndụ nke ahụ. Achị na akụruo ụlọ ruo ndụ nọ ahụ. So with that, anyị mejaa nke ahụ ọbụla bụ the last thing anyị ga-eme. Onye ọbụla akpọlitere o jiri waya kpọrụ ndụ nkwado enwe nawa ibe ha wee riwe oriri dị ya. Then tomorrow abụrụzia ozugbo Igbo. Eji ahụ bụ ihe onye ọbụla na-abịa rie nwụọ n'aha ndị Ugbo niile. Ekelekwa m ụlọ igwe ka ọ gadugodu m n'ọnụ ngwana.
Tony Ebubago, anyị ekene gị. Anyị abagokene bụ emume. Anyị ga-akpọzi Jeff Udoha, Iroma dịkwa ready with ndị otu ya maka anyị na hand over to UCMC Uchenna ka ọ handle all the beauty pageants. After that, anyị continues ya ebe ọ kwụsịrị. Uchenna. Thank you so much. Ọkara Igbo, God bless you. Dịka anyị ekene onye ọbụla igwe ndị onowu, the cabinets, ndị ọzọ, ndị ogbuefi, ndị echi niile nakwasị ndị chigolo echi aka echi ọzọ, anyị na-asị udodila anyị n'aha Jizọs. Biko unu eje kwenụ m na unu eje amamkwu na-ekiri m ka mbụ visitor. Authority concept nnukwute mmadụ ị ga-abịa ebe ị kwesịrị ịnọ were oche mmadụ eji aba n'obodo ọnwa ndị ga-abata ibere protocols nabata onye ahụ ime isi ego flight gị